Ndewo nọ ndị Igbo be anyị, Igbo anyị abịa. Kee ka unu mee? Kee ka unu si mee ahịa ọzụkwalị tata? Nnọọ ndị be anyị. Ndị be anyị, anyị bịara ka anyị kwuo okwu maka ka ndị Igbo si ebi. Atụmatụ taa bụ maka nwoke Igbo kpọọlụ nwaanyị debe n'ụlọ fa na-amụ nwa na-emeghị ego ọbụla, fa na-amụpụ nwa. Kedu onye nwe nwa ahụ? Dịka omenala Igbo si dị, nwoke kpọọlụ nwaanyị debe n'ụlọ fa na-amụpụ nwa ma o mere ego nwaanyị ahụ. Kedu onye nwe nwa? Dịka omenala Igbo si dị. Ndị be anyị, a sị na ikwu amara ibe ezie, ya bụ anyị ji ajụjụ ya. Anyị nwere omenala, o nwe omenala na-edu anyị amara ma aka na-emezikwa ya kịta. Ya ka anyị ji akpọ onye maara omenala na asụsụ Igbo, ya bịa na-akọwa ka ndị ọgbara ọfụ na-aghọta, maka na ọgbara ọfụ bịazikwa na-emebichi ihe, na-ewepụcha ihe niile anyị ji bili. Ya bụ anyị chọọ ka ọ naghachitekwa ọzọ. O nwere ndị na-ese okwu nwoke na nwaanyị. Ọ kpọọlụ nwaanyị dobe n'ụlọ, a na-amụpụ nwa, amụkata nwa emechazie fa eme ka fa na-ese okwu, fa gbasaa. Kịta nwoke na-azọzi nwa si n'ọnya nwanwe, nwaanyị na-azọ nwa. Nwaanyị na-asịkwudi ka ọ kpọnye ụfọdụ, ka o were ụfọdụ, ka maka nwaanyị apụgo, mana fa anụrọ di na nwunye eme ekwudi ego. Nwoke kpọrọ ụfọdụ, nwaanyị kpọrọ ụfọdụ. Nwaanyị emechazie gaa ụmụaka ji ifu papafa, jezi ifu papafa ahụ. Papafa wee sizie ụmụaka si na fama nnaghachikuzili mamafa ma ọlị. Mamafa na-ebezi na-eti. Maka gịnị? Ịma na onye nụọ nwaanyị o mere ego, ọ gbara nkwụ, ịma na ọ da akpọchakwa nwaanyị ahụ ihe ọ ga-ewu ya na ọtụ ụtalị ya na tenkobo kọpa afụ sisi. Ya bụ ọ dị mkpa ịchọọ ịnụ di na nwaanyị, ị ya akaba arụ megodi ọbụgodi isi ego. Maka mgbe ya na nwoke a bi, ọ sị na nwoke kpọrọ ya mkpọkọrọ, o jiri kpọrọ ihe ọbụla, ya metele esem. Ya bụ ka pasebupụzi isi, nwaanyị pụzia na-agagharị. Ọ sịkwa na ọ na-atọ nwoke ahụ ụtọ, na ọ pụrụ, na ọdị ya mwute na ọ pụrụ. Ihe o mere maka kịtazi nwaanyị bịa dulu ụfọdụ, nwoke dudu ụfọdụ. Ụmụaka na-abịakwa na-afụ nnafa na-apụ, na-abịakwa afụ nnafa na-apụ. Nwaanyị anụzia di kịta, nwoke ahụ ebidozikwa iwe bido ezigbo iwe. Maka mgbe nwaanyị ahụ pụburu, mgbe nwaanyị pụrụ, ọ dị ewe iwe, ọ na-aṅụ di na nwaanyị pụrụ apụ. Kịtazi nwaanyị afụzia dị ọzọ nụọ, nwoke webezie nnukwute iwe, si izizie ụmụaka si na nwaanyị ahụ ama mbịafụdị ụmụ ọ ga-eweta n'igbo ndị mmadụ omenala. Kedu yazi kpọkọrọ ụmụaka? Ịma na gị na mmadụ dị na ụka nwụrụ ihe ma ọ bụ na ifuru onye asụ isi na were isi na-abụ acha anya n'ime afụ gị. Onye ọ bụ gị na igburu ntụ na ịtaga arụ na ịkụkpọ ntị na iwo na-egetela anya n'ime afọ gị na-atụgharị ụkwụ. Onye ọ bụ gị na ya ga na-enwe ahụ na ịlachata ọ ihe ka gị mma na ọ dị gị mma. Mana ọ fụrụ anya na ị na-enwe aṅụrị, ihe dị iche dịghalịa, ọ da-adịcha obi mma. Kedu ihe eji gaa na-eme one ahụ? O kwesịrị ka o mee. Isiokwu anyị bụ onye nwe nwa, maka fa na-azọsi nwa ike. Nwoke esi izigo nwa, o mekwa ego nwaanyị ahụ, o mere ego nwaanyị,
ọ kpọrọ ya onye nwe nwa dịka omenala Igbo si, maka asị oyibo na-respect culture and tradition. Culture and tradition supersede all the rule and regulation dịkwa na court o. Ịpụtasị na eke unu si emie na ndị o doro anya na eke esi emie. Ndị oyibo na-eme obe n'ụlọ ọmịiko nnọọ papa nnekwu na-eme onye tiri iwe n'ọbịa mee gịnị papa nnekwu ngwa mechizi ọnụ n'ọbịa onye nwe nwa dịka omenala Igbo si dị, nwoke kpọọlụ nwaanyị debe n'ụlọ ọda o mere ego fa amụcha nwa and kịta ọbụọgwa na fabi n'udo tekwuru okwu ịma na ụfọdụ ebikwa n'udo emechekwa a ga-ewetekwa omenala Igbo, ma nke a bụkwazi na fasili okwu nwaanyị asizikwa si na-abịa na-afụ nna fa na-abụ, mana nwoke si izizi ụmụaka si na fa ama mfụzi mamafa maka na ọnụgo di ọzọ, ọ nụrụ di ọzọ, nwoke si izizie ụmụaka fainali kwele ike kịta azụkwu a na-achọzikwu njekọt nwoke kwele ike omekwa ego nwaanyị ahụ. Biko gwagodi ndị Igbo okwu omenala Igbo si dị, kedu onye nwe nwa? Ọ dị mma lọlọ Nneka, ndewo. Ndị Igbo ekene m ụnụ. Ndewo. Dịka akụkọ ị kọrọ anyị ugbu a, esochabịa na omenala Igbo, nwa abụrụ nwa nwoke nke nwoke ahụ dịka omenala Igbo si ede, maka na o mere ego n'isi nwaanyị ahụ, o meghe ego ọbụla, o meghe omenala, ọ kwụghị ụgwọ isi nwaanyị, o buje ha mmanya, o weje ha ọjị, ọ ne ha anya, ọ makwụghị be ndị nwe nwaanyị, apụta na obodo mepere emepe ebiri n'ụba biwe dịka di na nwunye. N'ịgwa gị eziokwu, onye nwe nwaanyị bụ nke nwaanyị nwee ụmụaka ahụ dịka omenala Igbo si ede. Ndewo, ọ nke nwaanyị nwee nwa dịka omenala Igbo si dị. Ndị Igbo ndị ọma na-eke okwute onye nnọọ lọlọ ọmịiko imere ọfụma, daalụ na ikwu okwu kwụ ọtọ, okwu eziokwu. Ndị Igbo na-ege ntị unu anụnala na lọlọ ọmịiko bụ nnukwute onye nkụzi nọ n'Igbo Class World. Ọ nọkwa wee na-akụzikwa ihe n'Igbo Class World. Ọ bụkwa onye asụsụ na omenala Igbo doro anya, unu n'anya Igbo ya da akụ ya mmiri. Ọ na-asụ Igbo ụwaga, ọ na-asụcha Igbo ma etinye n'ihe ọbụla omenala dokwali anya nke ukwuu. Ya bụ okwugosi na ọ bụ nwaanyị ahụ nwee nwa, maka ndị a nweta ikpe a n'Igbo Class World, fa na-enene Class World n'Igbo anya bịa, ọ sị ka anyị tinye tu ya ọnụ maka na ihe a apụbaghị egwu na fa na-achọzikwa ije ma n'ọdụ ikpe oyibo nke ọzọ nwa si n'onwe ọ chọọzikwu ka nke nwaanyị fụ ya anya si na gịnị n'ọnụgo di ọzọ, ọ bụ n'ụdị ọzọ, ọ bụ ya bụ ikike nwoke ahụ nwere ịzọkọrọ nwa. Ịma na ụfọdụ n'aka ndị oyi netwọk ya gbara ọgwụ ya nwe ya n'aka ihe na-emekwa netwọk ana m anụ ihe ị na-ekwu. Ana m anụ ihe ị na-ekwu. Lọla, ana m anụ ihe ị na-ekwu. Ana m anụ olu gị. Ọ nwere ndị n'aka ndị oyibo, ịma na anyị bụkwa ndị soshal waka na
chai ihe akpalia ihe n'onwe akpalia n'onwe gị. gị. ana m anụ ọnụ gị ube Iwe na good network ọ na-akpali onwe ihe a na-akpali onwe ya akpalisi onwe lọlọ ọmịiko a na-abụ ụfọdụ oji ikpe n'aka ndị oyibo fasị na nwoke nụọ nwaanyị nna m na-eso okwu nwoke nụọ nwaanyị ụmụaka pete mpe nwaanyị ga-ebutelu ụmụaka mana nke a bụ kịta nwaanyị yapụrụ dịka omenala Igbo si dị n'ọfọ na omere ego ya ga-akpọzi maka na nwaanyị anụziri bio ndewo lọlọ ọ gaghị akpọrọ nwa ọ gaghị esi otu ahụ kpọrọ nwa ma ọ bụrụ na asị ka eso ya dịka omenala Igbo si dị onweghị nwa ahụ maka omeghe ego n'isi ya omenala Igbo kwụ ọtọ ha ekwenyeghị ha adụnyereghị ukwu na ọ ga-akpọrọ nwa ahụ mana ịma dịka ndị bekee sizi wee dị ugbu a ọ ya kpatara na ha ji wee kwubi ya wee pụwa akọ ọ bụrụ na oke ihe ọma eji wee kwe nwaanyị ahụ ka ọ fụ ụmụ ya anya mgbe niile ha bi kedu ihe mere na o jeghị n'ego nwaanyị ahụ o ruzie ka nwaanyị nọrụ di ọzọwa ụmụ mgbe ahụ niile ha bi ọka eje ọnwụ na ụmụ ahụ dị ya mkpa ọka eje mee ego nwaanyị mee ihe isi nwaanyị ọgodo ji owejebe nwoke be nna m nwatakịrị o ruzie ka a mụwara nwa mụchaa nwaanyị nụọ di ọzọkọrọ ụmụ ahụ dịka omenala Igbo anyị si dị bụ nke nwaanyị nwa ụmụ ahụ ndewo lọlọ Igbo ndị ọma na-ege anyị ntị unu anụdokwa unu na-amụta na-abụ onye nweta nwaanyị ọkaba ahụ mee isi nwaanyị ọ dị mma maka ọ dị ama maka oluo ọ bụ nwaanyị nwe nwa ekpelie n'anụ ụlọ ọ bụ nwaanyị nwe nwa tupu i nwere nwa ahụ o nwere ndị bi n'udo tupu i nwere nwa ahụ ị ga-ayọta na biko ọ bụrụ ndị gbara ịma nweta ihe agaba n'ụlọ ikpe ndị oyibo ọ bụ maka na fa bi na mba abụghị Igbo fama n'ala Igbo anyị abụghị mba nwoke sepụ aka na-abụ ọ dị mkpa imeta nwaanyị mee ebe isi nwaanyị ịkparịgodi nkwụ ime ikodi akwụkwọ ịnụbago nwaanyị ma ime ego isi nwaanyị biko n'ụlọ ọmịiko maazị mmadụ bụ obi ya ọnọkụ ya chee ka ndụcha gị ọnọm ihe mere ya bụ n'ụlọ ọmịiko ọnwa ka ihe si mee nwaanyị ahụ wee nwụọ n'aka nwoke ahụ maka anyị na-anụ na-asị na a na-anụkwa mmadụ n'ọnwụ na-anụkwa mmadụ na ozu ihe akọwara anyị ihe mere mberede nwaanyị ahụ nwụnarịa kedu ihe ga-eme nwoke ahụ ma ọ sị na ọ ga-achị ụmụaka ịkọwakwara anyị ihe bụ ịnụ mmadụ n'ọnwụ ka esi anụ mmadụ n'ọnwụ ka esi anụ mmadụ n'ozi ndewo lọlọ ọmịiko ndewo lọlọ ọmịiko ị na-anụ m lọlọ ọmịiko a sị na a na-anụ mmadụ n'ozu ma ọ bụ n'ọnwụ
ịkọla anyị ka anụ mmadụ ka onwe ihe mee nwaanyị ahụ nọ n'aka nwoke ma anụrụ ya anụ. Kedu ihe ga-abụ feti ụmụaka ahụ? Kedu ihe ndị be nke nwaanyị ga-eme? Maka onwe ndị na-abụ abịakwa imere ego mmadụ, ndị nwe nwa bịa ịkpọrọ nwa ayọbakwa ayọba, o nwee ike arapụ ma fabụla ezigbo mmadụ. Mana ọ bụ ndị abụrụ ezigbo mmadụ, fa na-ajụkwa kwechili. Afụgo m ebe ekwechikwere wee sị na amanchili ụmụaka ahụ, amanchili ya. Ụfọdụ ya asị abịazie mmebe ego gbaba nkwụ, fa ya achajizie dọbụ. Ya bụ ndị be anyị na-ege ntị, ihe ebupụtegokwa ndị bịa ịgwa unu okwu. Mụnwa ga-ekwu ihe mma gbasatụlụ ya. Ya bụ ọ bụrụ na fa bịa kịta, fa aka agwa unu maka fa nwekwarụ, fa bụ prọfesọ in short. Prọfesọ ndị Igbo ka ndị a bịa ịgwa unu okwu bụ. Fa mara o dofe anya ihe gbasara asụsụ na omenala Igbo, ma mụnwa ga-ekwu nke m maalụ. Ya bụ ọ dị mkpa ka unu tinye ọnụ kwukwe nke unu maalụ. Afụgo m ndị na-ayị ọyị nwoke na nwaanyị, fa na-eme agbọghọ na ikolo, fa ka pempe atụbazia nwaanyị ime, ọnụ nwụrụ ya si n'opeke ọmanụ nwaanyị, maka fa ka dịcha nwa yoli yoli. Nwaanyị zụbanye nwa si anya na ndị befa zụlide, emechazia ka nke nwoke ahụ mechikwa bụrụ mmadụ tonite nwee ego, bịakwazi ịnụ nke nwaanyị ahụ si na ọkwadogo na ọbịago ịnụ ya. Ndị be nke nwaanyị si ya ngwa nụọ nwaanyị na debela anyị nwa. Ọ yọlidekwere biko dị na asịzi anya na a ga-aji ọbụ maka ọ bụrụ ya anụzi nwaanyị eduru nwa. Maka ndị ahụ enegokwa anya fụ na fa nwere mmadụ tụrụ fa arụ na befa, eweli nwa ahụ nyezie nye ebe ọ bịazikwa ịnụ nwaanyị, ya wezieli ọ bụ ya nwa nwe nwa ahụ mgbe fa dị na yoli yoli, ya wezieli gaba. Mana igwu na eziokwu, ọ bụ ndị enwere mmadụ, enwere nwa, enwere nwoke, and nwa ahụ ọ mụ bụ nwoke, ọnyanwa. Ọ bụ ndị enwere nwoke, fa ga-ekwechili. Ya bụ ịkpọrọ nwaanyị kaba arụ ma egie, maka ịmara ma ọ mụcha nwa ahụ ndị befe ọ ga-ekwechili. Fenego anya fụ na fa nwe mmadụ, fa nwekwuru nwoke aghala aghala, ya ka fa ji kweli. Ọ bụrụ na fa enwere nwoke, fa ya ajụkwa. Ya bụ gụ na nwaanyị bili ma ọ bụ na ịtụbali ya ime ime egie. Ọ bụrụ na imere egie, ọ bụrụ gị nwa nwe nwa ahụ, dịka omenala na asụsụ Igbo si wee dị. Afụgokwa m ndị nwaanyị fa enwere nwoke, fa mụ nwaanyị onye tụbalụ nwafe ime si na ọ ya anụ na ọchị ịnụ nwa ahụ, maka afụgo na nwoke ka ọchị ịmụ. Ndị be nke nwaanyị jụkwala ajụ, fasili anya anụ na maka afụgo na nwoke ka ọ chọọ ịmụ. Fasie ọmụcha fakulu nwa ya bịazie anụba. Mana ọkwa nke nwoke tụbala ime mana achọrọ ka ọ nụọ. Unu afụ gị a na-ayọta biko. Ọ bụrụ na ndị be ndị ahụ enwere nwoke, fama nkwekwe speshali nọọ nwoke, and ụmụ nwoke na-abịa anyị na-achọghalị, faga na-achọghalị ezinụlọ ọbụla apụta afụrụ onwe afa ya na-achọghalị. And ndị be anyị ọ bụ na ndị ahụ enwere nwoke, o sikwere ike gị nwee ịkpọrọ nwa ahụ, o siri ike ebe ọsọ gị kpelie ga ọsị ya gaa na ikpe spring court, ọ bụrụ gị nwee nwa ahụ. Maka omenala Igbo ga-apụta si na ka anyị si eme andị culture, custom and tradition. Ọ dị ọspasidli ikpe oyibo ahụ, ikpe oyibo asị na ka anyị si eme. Mmadụ niile si onwe ndị asiele, nwee ndị inyom, nwee ndị ọzọ, nwee ndị nze pụtalịsi onwere ihe ị ga-ekpeti ọsọ gị nwee ego enwe ịma mkpọrọ nwa ahụ. Ọ bụ ka omenala Igbo si dị. Ya bụ achọkwa ịgbanwe ejekwa bido na ndị nna nna anyị fa kụba ekwe mmebe ihe niile dị na ya. Mana kịta ọ bụ onye o si dị. Ya bụ gị bụ nwaanyị, ndụmọdụ nna anyị na-enye gị bụ na gị na mmadụ bili
ịkaba arụ ka o mee ego, ọ bụgodị si isi ego, maka o mekwere isi ego ọnụbago di na nwaanyị ma o mekwere isi ego. Mana ọ bụrụ na o mere isi ego, o nwere ike ịtụrapụ gị, chụpụ gị oge na-adịrị anya, maka ọma nji gị kpọrọ ihe ọbụla. O nwere ike ịchụpụ gị mgbe ọbụla, ọma nwa ezigbo nwaanyị, ọma nwe gị, ọma valukwe gị, ọma nchere isi gị. Ọ ga na-achọ gị okwu mgbe niile na ịgbakwutelie, na ịkpọrọ afịa, na ịghọrọ ahịa. Ndị nwaanyị abịakwutego di gị, ị kwesịrị iji wee na-agba futbọọlụ, maka na ịtụfukwa ihe inwe. Ọzọkwa bụ na onwe ihe mere onye ahụ ịkpọlụ, nwaanyị ịkpọlụ, imere gị ịkpọlụ ya, onwe ka o si nwụnarị gị n'aka, anyị asị na ọ bụ gị nwagburu, ịma ngọchapụ nkwu ya, ihe akwụkwọ ụgwọ mmadụ. Ya bụ ọ dịkwa ezigbote riski. Ihe ndị oyibo na-asị na ọ dị riski, ọ dị riski n'elu, ọ dị n'ala. Onwe ka o si nwụnarị gị, ma ọ bụ na asidenti, ma ọ na o ji ịmụ nwa, ma ọ na o nwee ihe mmelie, ma ọ nwụrụ ọnwụ chie, anyị asị na ọ bụ gị nwagburu. A ga-ebuli ekpokwasị gị maka imere ya na izulie n'olu. Anyị ga-akwụsị ya, mee ihe ọbụla dị na ya dị mma, solo aka nri, solo nzukọ na omenala Igbo dịka omenala si dị. Ya bụ ndị aghọtaburu ya faghọta ya taa, ndị amaburu ofe amati ya taa. Ya bụ o nwere ulu nwa ọghọm, onwe dị ulu ma ncha ma ncha. Ya o nwere ọghọm n'aka ebe nwaanyị nọ, nwekwe n'aka ebe nwoke nọ. Nwaanyị bụ na ọma njikwe gị kpọrọ ihe ọbụla, ọ ya agba gị ka futbọọlụ, ọ ya agbachapụ gị. Ọma njikwe gị, ọma nye gị ihe ọbụla, ọ ya eje were ezigbo ego nụ ezigbo nwaanyị, ọ ya asị na eburu ezigbo nwaanyị. Ọghọm dị n'aka nke nwoke bụ amụba nwa mụcha, enwere ike kpọkọrọ na kọlụ gị nwa ahụ, onwekwa ihe ị ga-eme. Belụsọ o nwezikwa ike ụmụaka tolite, fa achọbazikwa gị si na fa chi ịfụ gị, ma fa bụkwala ezigbo mmadụ. Fa bụrụ ezigbo mmadụ, nne fa ka fa ga-eso, maka na anyị afụgo ndị mụchakwa nwa n'ụlọ ahụ dịka omenala si dị, ma nwoke ma nwaanyị. Ọ ya anọbe ndị be nna ya, ndị be nna ya ga-ekenyekwu ya ala, fa ga-ekenye ya ụlọ. Ọ ga-anụ nwaanyị, ọ ya ka emesịa netwọk. Ya bụ ndị be anyị ga-arapụ unu maka netwọk na-enye nsogbu. Ọ ya adịzi na mgbe ọzọ. Ka emesịa.